ihe nji akụzi gị maka reality. O hit Elijah Enugu, Elijah kpọwa mmadụ ka kpọwa virgin. O hit nwa virgin kpọwa gọvanọ, kpọwa senate president. Chiteza azụ bịa na agwa anyị na ọ chọrọ ime onye kpọchi gị, don't ga na-ewe m ewe from shege. And one from ebe a ka Elijah si wee na-eme address. Ọ dị too small, ijua who is he? Ijua such ajụjụ n'Enugu steeti. Onye nyere ọda. Onye ka ọ? So na nchịkọta ihe niile ha na-abụ na-emegosi na wayo ka ha na-egwu. Ọsọ bụla wayo ka ha na-egwu n'ime mmụọ ka ha kwesịrị na-asetụrụ dia case. Ekwesịrị na-ebupụta Elijah case. Wisi Elijah Enugu pịa nwa virgin n'ime mmụọ, nwa virgin pịa n'ime mmụọ. Ha kpee gbiri na mmụọ spirit onye nke Elijah Enugu disappear from Enugu pịa to Lagos pịa. Virgin si ya, nwa virgin si na nwa mbọsị ya si step ya na-agbaga enu. Ya na-agbaga enu bịa spirit disappear. Ya chọka ya cast ya osi mba na ya bara ajọ mmụọ ya biko na adị ya nwaanyị na-abịa ekpere na nke gị. Adị ya nwaanyị na-abịa ekpere na nke gị. Anyị bụ ndị Igbo ukwu. Biko ọnkụrụ m gburu m achọ m ka ogbu ada nwaanyị, ọ na-achọ ka ogbu ada nwaanyị. Nkiriche video ebe nwa virgin asị kedu onye abụ onye Igbo ukwu, kedu onye mpịa disappear nwa gara gbara bịa amụ abụ onye Igbo ukwu. Na-ekiri the video na-ekiri ụmụ okoko na ebe ahụ ga such rubbish mana ha gbaji ọkpa echi na ifeanyi Igbo love themselves bịa sị aga brother na-achọghị m ịnwụ na-ekiri ụmụ okoko na akọrọ na onye Igbo ukwu na spirit ofu nwa virgin asị na nwere dwarf spirit mistere from India na ya na otu a dwarf spirit mis pịa na agwa spirit a dwarf spirit ebe ka isosi ya n'osi India a ji ekwo ya n'Europe na enwe dwarf spirit ka ndị dwarf gbara ya jee n'Europe nwanne nwere nwakabụ mmụọ nwakabụ njọ ndị be anya nọ London ndị ọcha na-emekwa Helen nwere onye be anyị bi UK dara ogbe ndị ọcha gwara ọya n'ekpere nwere onye Igbo bi France eji ekpere wee gwọọ ya ada eme Helen side ahụ ọ da awọkụ ada eme Helen na Texas ndị bụ complete Yahoo boys Yahoo pure first international recognize Yahoo legalize Yahoo and ha gather crowd government na atọ ụjọ to talk to them nwa virgin Elijah kwesịrị ọbụla nwee emakwana anyị bụ ndị ụwa ha bụ ndị enigwe my brother some prince amam ka o si nọ n'asụsụ India some prince amam ka dụa fast sorry I said India or translate God translate area na Igbo nwa virgin amam atamụ na de buru afọ na-eme ka ebere gị na-ese dadị na-ata afọ n'ihi m totally my ego gị ka ọ chọrọ your money ogo moto sị gị na mmadụ dashiri ya moto so ego niile ọ na-enweta gị dị o jizi ya nwa m oge Crusade gị dị na hotel ya lodge na hotel ya 1 week nwanne ị na-akwụgwọ room every day ọ na-agbara ego na hotel ndị na-esi nri na hotel ọ na-agbara ego na nri ndị na-ere mmanya na hotel ọ na-agbara ego na mmanya ịbịa kwigoro olive oil na-ekpere ọgbara ego isi osi ọgbara ego ịkpọ tait ọgbara ego inye widows night ọgbara ego nwanne gbara aka na afọ ga-abụrụ gị na onye riri onye bidoro idea of hotel bụ TB Joshua the founder of many folk wa ya na-egwu na church nwa bidoro ibi edo ogodo na-ekpere ị na-ebe 1 week 2 notice na idowago exhausted na akpa gị adawago eme ya foreman of God enye gị mmiri nye gị nke nye gị footman before moto arọ nke je na moto bịa dị ka paradise ha na-ekwu na Bible ike fọrụ nụ na-ekpere ifo hotel nwanne gba n'aka lụsịalụ artificial lake ichi enyi ụgbọ ịchọ na ofu ebe ahụ ọ na-eme ekpere lụsịalụ artificial lake ma ọ na-ego kejiri onye niile ibi ekpere na moto eto gị na hotel 2 weeks onye ndị isi Canada ndị iberibe ọnwụ isi Canada na-akpọ m ya na fon kpọ m ka ọkpọkpọ na nwa gị da addicted to drugs ji maka ya si Canada bịa ekpere na Nigeria edowe gị na hotel for 3 weeks ego ụgwọ n'ime hotel si na spend $6,000 Canadian dollars eribe gị enwenye gị footmat nye gị polo nye gị nsị mgbe ị chọbụ ka enye gị ki ịma na mgbe ọ chọrọ inye ki nke enigwe na anyị stọpụrụ ire ki ọ nke nwere ka o resi gị these people dị bad amaka mba very bad nwa vechi na-arụwago hotel nke ya na ị ga-abịa lọja na hotel ọkpara ego practical not prayer iri ndị dị na hotel onwe profit nye ndị ahụ practical enwe ọbịa ma ọ mmanya anaghị aba n'anya na azụmatụrụ Jizọs onwe ego practical bottle water go na hotel ị ga-akwụ ụgwọ ị nọ ya 7 days program cheke how many hotels o nwere cheke ego nye kwuru per night ichekwa na ọta so seed kwuchi niile gbakwa ka na-echesi ka ị na-aka n'ebọgụ ndị abụrụzi emume ha mepee bank akaụntụ ha ka ije kpokọrọ ego dị ya mbe niile na-azụ anya na-eme market ha bụrụzi ewu sọ gị pụtazie na Lagos line sọ gị kpokọrọ ego like that na onye yuzu ne bere owa abụrụ reality tie m nchekwalọ gị no weapon function against social prosper ka ị na-ene ụlọ ọkpụ pịawa aga ya ba ị na-afụka na Bible gbara gume si gị greater is he who is in you than he who is in the world what Goliath did to David used catapult to kill Goliath no weapon function against you shall prosper wela bashi daba bịa mpịa gị ọkpọ n'anya ijiri eye clinic ma na ọbụla eze akụm bụrụ na abụ maka nkwụkwọ nke ị nọ nwụrụ no tete ị ga-afụ n'anya ga-asụta mpịa ga-eti ya okpiri ma pịa gị n'anya bum ife ga-eme gị n'anya okirikiri sta and I'm swear with my life you must visit eye clinic
my power go, my Bible me in you can just put it in the eye clean. What is the microscope on your China? So blessed are those who hustle with their common sense without depending on spirit. What is their spirit? Facility. Never again once blessed are those who did not see but believe. One believer. One believer. One believer. And you were saying, here, Anya. It was all when you ran. Made in Iran. I had to ignite. If what was the chief, you're going to testimony in a church. It's like a Wachana guy. No, so you can Jesus. Nah, no be address. I come out. This guy, Wachana guy, and then you were walk. Then you were walk. Okay? In a village, I'm not going to have empty. Who know what? Then can go medicine in a village. Now, when your forever father, when you do Catholic go train or go medicine in a village, you're not when you're Saudi Arabia. Oh, yeah. You're not when you're Saudi Arabia, now, bro, Christian. Oh, yeah, resources Christian, and Kaju and Niger. Oh, but those go back for how about for Saudi Arabia. And that's also the Saudi Arabia. The same person not talk about several spirit of Muhammad die, it can't die. The same person need is a reality hit. Yeah, your what was over on the Muhammad, Macon the Ben Muhammad. Name what they say. Name what they say going to put on Macan Muhammad. Reality Piag. Reality Pia medical doctors, I fall up a Christian country, by the way, Muslim country. Or reality to both. Reality Mategi. Kabash. Imibo you to know. Imokonia, Imokoni, we send a little tiny banyan million. I'm an Ibu. And I make by a man and Nigeria, me popuna. More than 5,000 in Dibon and Ghana, Egypt to Eba. Ijena Morocco Hakari 7,000. Senegal is uncountable. Ghana millions. Tunisia the same thing. I know Ghana, Tunisia. I know Ghana Ivory Coast. Igbo one of the most populated races in Africa. Manaiba Fuchekopaka. Igbo one of the most populated races. And this knowledge, why can't we come together and use it positively? That is what I'm fighting for. Religion is our problem. So I'm not going to for religion, face reality. Our land will be okay. Face the government, you know how I'm doing Johnny boy. I'm going to set and Jesus in the form of Tom and Jerry. In Corbin church, what get Jesus and Ebuka. Church, what going to set and one Ebuka church. So church is set and Jesus because Ato and boss. Why put in a clip film Ato? Sinaka boss. So Ato one film abo. But so now I'm going to set and go to church. But so nigga no Jesus said your will, Ebuka. So two of them are not active in order to put into it very bellies. And I activate every day. What I can on your book. Here's a conjo, Rika, this will go global. That's a no Nagabije, Nature Gabawija, Nada Gazija. He had in Jane, Messica, one mother will keep a bandage for 3 months. You want to again again. They obey a man on a bandage, no clutchy saga. Or just say, but I told Pedicisiak, the Joga RNG. I may have on Goro, or Hana Duto. When I wish about opium, Macana the fresh now. My doesn't know how about that. Yes. Come, show us. Ezeaku Mbaka. I get Mary. Bendo Kobiagala. I get Mary. Tinya no chegi. I get Mary. Bendo Kobiagala. I get Mary. Homo Chineke. I get Mary. Bendo Kobiagala. I get Mary. Tinya no chegi. I get Zopota. Bendo Kobiagala. I get Okwasi Hanine Gana. Hagwarai no Nenyanwa. Hagwarai no Nenyego. Hagwarai no na Goya. Abiano bulu wasi, wasi, Elijah, wasi, Virgin boy, one name on the wasi. Abiano bulu wasi. Hagwala nona, bonita molamo, Omeran Gorogi, Omekonyo Biko, Abiano bulu wasi, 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 Abiano bulu wasi. Agwara ino nenyego, agwara ino nenyendo, no nyisi ahụ ụzọ, abịa n'ọbụlụ kwasị, okwasị, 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 abịa n'ọbụlụ kwasị, o metụrụ m aka ya dị nsọ, o metụrụ m, omenala Igbo metụrụ m aka ya dị nsọ, ya mbụrụ bịa ọlala, o metụrụ m aka ya dị nsọ.
o metụrụ m aja n'igbo metụrụ m aka ya dị nsọ ya mbụrụ bịa ọ na Holy Ghost ya mbụrụ bịa ọ na olive oyiri nna m ọ nago mbụrụ bịa ọ na yes aja metụrụ ya akọ ya ibụrụ bịa na maka onye na-aṅụ olive oil bụ ọya ka ọ bụ onye believe na London nyere ya power ka atomic bomb so that London kpasu iwe were Jesus mebie London onye a nwere ọya ịghọtago so onye ọbụla believe today na Christ na-akpọlite onye nwụrụ anwụ mana the last person nwụrụ na ya family nwanne izere mmadụ for the burial unu iso gbagharịa kaadị akwamozu ị nwere ọya onye ọbụla believe na Jesus mere onye ngwụrọ ji ije mana taa nwere onye be nna gị ma dara ngwụrọ jere ije ịwụ kpako so ịbụ ọya and ọya ahụ ịbụ afịa wụ kpako means onye ihe ajọ ọzọ n'ime that is ịdị kpako ihe tọrọgo waya so tọrọ waya bụrụ bere mbọs kpụrụ m ọtọnetọ ma kik idizie kpako ihe bụ empty domi ụdị domi eji akpọsa akwa na main market ya ihe bụ understand so ebe ọ bụla ị nọ start to mena na bụ ụzọ eziokwu na abụna dị tọ dị bụ gbakọwanụ establish it be our coordinator there coordinate our people bring them together nwaanyị you can start to mena na bụ ụzọ eziokwu coordinate it sie dị iche n'ụlọ mgba ya aga ọjị nwoke dị ya aga ọjị na ọ bụ na ọsọ nwaanyị nwere right ịga ọjị ebe ha na ụmụ nwaanyị befa na ịbụ nwaanyị does not stop you to establish mena na bụ ụzọ you can be the founder there you can be the coordinator there as a woman coordinate it mee ka ọ na-aga ebe agwa m jee chọọchị jee sekpụrụ anya mmechi anya iburu egbe m nwa bụ Ezeaku mechi anya m na-akpọchi nye aka na iburu egbe m na ndị gboo ji si n'anya ụlọ eburu egbe aka nọ na-ekene mgharịa ndị ọcha erugo na Garasia na-arị elu nfa every week ihe mere anyị dị etoto bụ na ife ha mere last year ka anyị ka na-emedisi nenene mụ nunu so wee zụọ Toyota Highlander 2015 2005 model how many big boys ka na-agba ya kata eji ama moto big boys na mana mgbe ahụ ihe eji ama ndị na-eme ọfụma n'ime anyị ife eji ama ndị na-eme ọfụma na bụ 2025 Lexus 2020 Lexus 018 Hilux 2024 ife big boys ime afịa anyị na ha agbakọta obere oge now the system will change if moto ndị anyị nwere obere oge now dị old n'anya obodo nwere system na-aga aga things na-echange mana mụ na gị nọ ofede because na anyị nọ in power of consuming we are consuming jee Google ọka Hilux 2020 as ibido o bidoro as flex skeleton like a bicycle e modernize well because ha mana nwe ebe ha na-eje na modernize ha mana nwe ebe ha na-eje the same way ndị nna gị mana nwe ebe ha na-eje save olu up to 30,000 plus of land as ụmụnna baa ya fa na ụlọ ọbụla na ụlọ ụta unu jee bụ na 200 plus wee gbuo mkpa mana ndị dowere gị na obi kpọọ ha ewu chefuzie na ọmụ na gị na-abụ ka ekwesị ikpe ewu chefuzie na ọmụ na gị na-abụ ka ekwesị ikpe ewu nna gị mana time shall come mgbe a ga-amụta unu mgbe generation unu ga-ebi ibu some family na-anụ unu nkịta bụ ofu nna survival n'ime ụmụnne ya mụọ one community ofu nna mụrụ one village ofu nna mụrụ one community ụmụnne ofu nna make up to the 3 villages mgbe ezi dị n'ụkwa ha ma na onweghị mmụọ ga-eme elefa na ọfa ga-eme ya they became great and mighty to do it. Your ancestors reserved millions of lands for you. What billions? Some of you with a property worth 2 billion. Go preserve that land. When no na haga amata ndị dị ka in future. Onye ọcha ma na ya nwere future. Ya nwere progress. Na ndị ọzọ na-abịa. And modernize all those things. Common ofe ndị nna nna anyị chọpụtara ya bụrụ modernize gịnị azụ onye bụ Bible. Modernize ofe ọgbọnọ. Modernize gịnị ofe egusi. Modernize gịnị mmanya ọcha ka ire bịa na club ndị ọcha. And why now the only alcohol on this earth, chemical on this planet Earth, but natural in the whole world. Refine Kenya as only microbiology, who no bono ibono no go na school. Refine Anya Kairis be a club on your Chabakata club. Okay, for Africa is then when my Angeli go yesterday na Bojancho in 1 honorable. Just na money 1.2 million. Meton cause I can not 320. Well, Joe, I'm going to Africa, I see a Jago 1.2 million koya now. No. Ioji egoro manya 1.2 maka afe de na manya ọ na zafa ndị Italy ede ya made in Italy ọ gwuchi oji be 1.2 ọ bụrụ na ọnwụ ya keta ọ bụ ibu ma o mee ya ọta arụ enwere ihe ọ ga-abị na mmadụ anya na isi nọ na nwe ezigbo manya na omenala ya ji dị fresh no gbalọ kai kai ya ndị na chọpụta gbanye na manya na kwuchie ya onye ba ga-egi ya 1.2 million mana ndị banyere fine nke ya ka ere kenye ya 1.2 million obodo oyibo ha ma mme they will not do that enwere onye ya lọ ya n'ụwa ya malaria doctor sị gị ngwa jee nwa mmanya 1 million to kona. No. Alcohol is just for happiness. Alcohol is meant for happiness. It's actually what we need. Ndị Igbo ma alcohol na-atachalụ na-eme mmemme obodo na-enwe aṅụrị na-eme mmemme ihe niile na-aka ebe ọ dị anyị dị min na-akwa aka sị gị aka gị ụda awa awa aka gbara aka ngwa ndị charismatic gosi eche hita na-afọ gị n'alụ odogwu ime ogo okorobịa ịrụwago plen ngwa onye ruo ka ọhụ n'anya enwe one of them na-eme ekpere na na-akpọ prophetess okwu ihe gbasara rarara akwamiko
nya na one boy na akwa ụmụnne ya sị na the boy chọrọ nọ na-arụgo nwanne ha uche onye a na-ewukwa ewe ti egwu na-ewu ewu na social media ndị ụmụnne the boy kpọba m biko na this woman na-alụgokwa ha na nwaanyị anụgokwa ji ugboro n'okporo anọ be n'ọbịa kechie nwanne fa nwoke ọ rapụ ebe obi ọ gbadata Anambra bịa larụ na nke biri na nke the boy for 2-3 days before na chi ya mgbe o nyere gị ekpere na-ekpe ka ọ nọrọ nwe ya na bed na-ewere ihe ọma na-aracha di ya na-eke isi enyi ya nwoke gị nwere ozi na-ekpe ekpere onye gị ihe ọ nọ na-ewere ụtọ ndụ ihe ụtọ ndụ natural ụtọ ndụ ya na ife ọma na-eme gị nwere ọ na-ebu ọnụ ọ kesi aka butere m one day ụmụnne the boy butere m kesi nke na-eche the case si na this woman bụ adult your brother bụ adult allow them ezogbonoto nke nwanne gị ji bụrụ nwanne gị nwere gị nwee desire ihe nwanne gị mana nwanne gị abụrụ gị adult the woman bụ adult why should I drag her? Ọ like the boy na-enye ife ọ chọrọ fa na-erikọ oriri nsọ ọ na-adabara fa onye a na-agwa gị na bụ onye ama ama na-eme ekpere na-eti egwu na-egwu itinye egwu ya bụ ọ bụ na mgbe nka na-eje okeshọn ma anyị nwa na-eme omenala sef ebe ọ bụ na ị nụrụ egwu ya ị ga-ekwu ya n'isi otu a only that na-emarago ihe na-agụ n'egwu a bụ brainwash mana dị tinye egwu ahụ mashin mana ife dị woman lady amama lady ka m akpịa iche na ọnụgo di echere m na ọnọbe di ama m na ọnụbe di na ọ ka na-akpụ iko na azụbe m ebe a sef the community adịrọ far from mkpọ ka na-eje eri ụtọ ndụ gị nwere ọ na-akpọ nkụ ka azụ ka m taim eji chenji mmanụ na-agba ọsọ nwoke kpọgụ ka gị na ya kpa dị na mma ka ọ na-echenji gị mmanụ azụ onye anụbeghị di ị na-agba ka ọ bara gị ị na-agba di gị metụ gị aka ka ochie jee gị mmanụ isi anyị nọ n'ekpere di gị bịara mee ego n'isi gị nwoke mmadụ achọzi ebe ya agbapụ ya o je gbapụ mmanụ na drọd na wọkshọp ọzọ gbapụkwa nke bụ na anọda wọkshọp o chefuo wọkshọp nke gị ma mekaniki na-alụ ụlọ anyị moto ebi ọsị gị na o nwere efe jee moto ya ebe ọzọ mbọsọ ọzọ ijekwa bịasịkwa gị na o nwere ijekwa ebe ọzọ nwanne ma bịasịkwa na nke ya ya ka ya emegide alapụta gị na be di ụmụ nwaanyị anyị fibroid juru n'ọfịs anyị ha ncha niile almost 80% of young lady ụmụ Igbo from 28 30 gbagobe nwechara fibroid reason ndị anyị kwesịghị ịmụ nwa pitorogo eji anyị eji bido ka ọbara pụọ afa n'alụ mana fafọrọ di ya anụfa gị nwa nọrọ anụ iji deskoneti nke gaghị ike were ya na-agba gị na-enye chọọchị sịkwa chọọchị asịrị chọọchị were gị na-egwu egwu tiluzo that husband tiluzo ọmarịcha nwaanyị na-erubere gị isi mgbe aka ya ama na Naịjirịa gbara 5 nwoke bịara ịnọgị sị ka ije jụọ ndị eluigwe na-ekweghị na fibroid some of those wicked fibroid block your womb mgbe stage level ya damage the womb imegodo that surgery you will not conceive again you will not conceive again ọbara kwesị ịpụ gị na arụ na-akpụkọ ịdị 30 35 na-achụ 40 ọbara isibe gị na-arụ pụọ hazi nwaanyị mụrụ nwa enwe one family na Ezeaku mmiri oyi adịghị emetụ na-arụ na mmiri oyi metụ ha na-arụ kịta afa aka akọgide ọka ebe iche na awụrụ ha agbara mana ada ha nwaanyị nụrụ di ọ mụrụ ya na nwa first blood a pushed out ka ya pụọ mana ọ ka na-eme ndị nke nwoke mara ụta ndị Ezeaku Igbo ndị nke nwoke ọ ka na-eme ha mara ụta mana ada dia first daughter amụrụ ya na nwa ngwongwo na ngwongwo achachakọrọ pụọ nwaanyị nwere relief je cheke nwaanyị ọ bụla nụrụ di dị comfortable with di ọnụ ọ mụrụ ya na nwa ife nwaanyị balance nwaanyị anọrụ ka ede because ịkọchi ede after some months je kpaa ya aja ọ na balance of ma nwezi akwụkwọ ndụ ọfụrụ cheke nwaanyị ọ bụla dị comfortable na be di ya ya na di ya na ebe ọ mụrụ ya na nwa nke izi fe onwe shape arụ ya ma ukwu ya ma ihe niile nwee o balance ya arịa ifu mma ifu ndụ ifu happiness ifu shape jee cheke nwa ọgbụ ya na-anụbeghị di ọkpa ya akpọchago nkụ ị na-anya n'ọkpa maka eji adịghị ezo mmadụ izo ya adịghị ezo eji ezi itechi ihe n'ọnụ gbacha nta nwanne mgbe anyị ka dị ikorobịa anyị na-achụ nwaanyị anyị na-eme na okwu enyi nwoke anyị na-ega anya n'azụ ọkpa ọ bụ na ebe a migo mmiri wee wee mana eji ga-agbagotego so ife na-agwa gị bụ gịnị kunie if you wish to marry dibịara gị n'oge nụọ ntị mụọ nwa ịkwana ife na-ebuso nwaanyị na-ama nna ụlọ nta nwoke fine left for you mana ọ bụ na ndị ụka na were ige ị na-eme imagination enwere ka di gị esi bụrụ benz bụrụ na ịnọrọ maka ụka ga-eme gị nọrọ ị na-afụcha ihe na mmụọ ihe na-afụ na mmụọ street ka ị nọrọ kịtị na-ebe na-egosi bụrụ benz bịa ị nọ n'iru moto ị na-eme iyi vidio tie na TikTok no di gị nwere ike inwe ego benz ahụ mana ọ chọrọ igo benz tupu ọ nụọ nwaanyị di gị nwere ike nwe ego benz ahụ nwere ike batabe di gị bụrụ lọkụ bụrụ star mepee the family gị na di gị tike akọ na push ya gbaa mbọ develop onwe unu ị nọ na-eme imagination nwoke ya ebu Lexus 350 onye ka ị na-achacha a lot of ụmụ nwaanyị baghị lose go di because ọ na-enyere ata nwoke mama na workshop ya ka o si anata especially na ndị anyị mmụ nwa bụ Ezeaku na ebe amacha many of them ebe a ma eburu motorcycle m with grease m je buje workshop nwere ike na-abata na mgbede fia gba break si nne how are you okiri akwa de tii ọzọ ka ọ bụrụ dị ha ka ọ na-eme onye agwachara na ụmụ ọmarịcha di na-abịara ofu onye yi akwa grease isi ka oge ege ntị nwaanyị prọfesọ gwa gị na nwere ọmarịcha di na-abịara
So what am I telling you? Ihe nji akụzi gị maka reality.